Honorable Mmadụabụchi Anyanwụ. Abụ m nwa afọ Anambra Steeti, sitekwa n'okpuru Idemmili North, bụrụ onye Ogidi. Igbo Amaka Production bụ ngalaba ụlọ ọrụ na-emepụta ejije n'asụsụ Igbo iji fụ na asụsụ Igbo anwụrọ, iji fụ na asụsụ Igbo na-abawanye ụba, ịga n'iru, ịhụ na ụmụaka anyị na-enwe nzere mmụta ịma na ha bụ ndị Igbo n'ebe ọbụla ha nọ na. Abanyere m ụlọ ọrụ Igbo Amaka ihe dị ka 2011. A na-ajụkwazi ajụ, ọ bụrụ ezi dị mma ka a na-agụ ugboro naabọ. Igbo Amaka Production na-eme dịka ha si wee kwu, dịka ntụziaka nke Chineke, maka na o nwere ihe dịka na mmadụ na-akwado ihe were egwu nke Chineke wee na-akwado ya. Ọ nya mee m ji wee nwee mmasị maka enwe ọtụtụ ngalaba ụlọ ọrụ dị iche iche ndị na-eme ejije, mana abịa na m tụnecha wee hụ ọpụrụ iche na ihe dị iche n'ime ejije. Ọ nya ka m ji wee nechaa anya wee sị na m ma eso n'ofu onye, maka na m bụ onye ihe gbasara omenanị na asụsụ Igbo na-anụ ọkụ n'obi. M ji wee kwenye na m ga-esonye na Igbo Amaka dịka ezigbo ntụziaka nke ha ji na akparamagwa ha. Ahụ ọ bụrụ na m ada amụta n'ihe ma m edo n'iru n'ebe m dolu m azụ, ọ nya ka m ji si na ụzọ dị mma ka a na-aga mgbe mgbe. Enwere m ọtụtụ nzere mmụta n'ime Igbo Amaka, maka na ọ bụrụ na ị na-anya tata gaa n'ọtụtụ ngalaba ụlọ ọrụ tata n'obodo anyị bụ Naijiria, ịfụ na ọ na-aga ọ bụrụ na onye Igbo bata n'ụlọ ọrụ wee fụ nwanne ya dịka onye Igbo, ọ na-asụli asụsụ Igbo dịka nwanne ya, ọ na-asụli asụsụ Bekee nke bụ asụsụ bịara abịa na ana anyị, maka na ejirimara onye bụ asụsụ onye ebe onye si. Mana anyị bụ ndị Igbo ji asụsụ ndị Bekee, asụsụ ndị ọcha wee na-achọzi ka anyị welie wee mechite anya asụsụ Igbo. Ọ dịzị ka asụsụ Igbo a na-akwadozi ịnwụ anwụ. Ọ nya ka ya Igbo Amaka bụ Chidi Ikenna Amobi ji wee nesi anya wee sị na asụsụ Igbo ama nwụnata, maka na anyị bụ ndị Igbo, na anyị ga na-asụlili Igbo, na omenala Igbo ga-adị. O wee wepụta atụmatụ iji wee wepụta Igbo Amaka Production, ịfụ na ụmụaka anyị ga-ama ebe ha si, mara asụsụ Igbo. Wow, ada agụkwa arụ anyụ na nsị ọnụ, maka na agbakọba arụ anyụ na nsị na o nwee ike ọ na-ada pata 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 pata. Ọ nya mere na ada agụ arụ anyụ na nsị ọnụ. Igbo Amaka Production, ụlọ ọrụ Igbo Amaka Production emego ọtụtụ ejije dị iche iche dịka ndị ncheta na mbụ ha emeela Gịnị Bụ Aha Gị, mee Ebube na Obidike, mee Ndidi Amaka, ma Akụkọ Ọla Mma na ọtụtụ ndị ndị ọzọ. Ihe m na-agwa ndị Igbo na-ege m ntị tata bụ onye mụta nwa, ọsọkwa anya bụrụ n'ala mba ofesi ka onye anwa mụtalụ nwa ya, gba mbọ ka ọ kụzielie ebe o si, mee ka nwatakịrị anwa malụ na ya bụ onye Igbo, were asụsụ Igbo wee na-akụzili ya, na-agwa ya okwu ka ọ malụ na o nwe ebe o sitere wee bịaba. Maka ị na-anya taa, ndị Awụsa na ndị Yoruba na-aga ha mụta nwa, ha ewere asụsụ na ọnụ mmiri be ha wee na-agwa ha okwu. Mana tata Anyị bụ ndị Igbo rapụrụ asụsụ anyị, ọ na-akwado ka ọ nwụọ. Ọ na-aga na-enetịpụ anya, ana m afụ ka ụfọdụ na-asị na asụsụ Igbo ezuru oke. N'ezie n'ezie, asụsụ Igbo zuru oke. Asụsụ Igbo na-asọ ụsọ nke ukwuu dịka mmanụ anwụ. Asụsụ Igbo bụ asụsụ ga-abụ ọbụla na ị na-asụ, ọtụtụ ndị nọ n'akụkụ a na-achọ ka ha nwee nṅomi na ya bụ asụsụ. Dịka iji maatụ, e nwere otu oyi m nwere, nwaada Fatima Florence. Nwaada Fatima Florence a bụ nwa afọ mba Yoruba, mana ọ hụrụ asụsụ Igbo n'anya nke ukwuu, dịka o si mee ka m mara, mere na o ji n'ihi asụsụ Igbo wee kwenye na ya ga-alụ onye Igbo, kwenye na ya ga-arapụ ekpemekpe Islam nke ya onwe ya nọ na ya, ka ya wee bụrụ onye nke Chineke. Taa, nwaada a anọrọ ana Igbo, mana ọ na-asụ asụsụ Igbo karịa ọtụtụ ndị Igbo. Asụsụ na-atọ ụtọ nke ukwuu, ọ nya ka m ji asụ Igbo. Okwu agbamume m na-enye ya bụ ya jide ka o ji, maka na onye asị ya jide ka o ji na-eme ọfụma, mana onye asị ya raa ka o ji, ya malụ na nke ọ na-eme adịrọ mma. Ana m asị onye isi ngalaba Igbo Amaka Production bụ Sir Maazị Chidi Ikenna Amobi ka o jide ka o ji, na nke ọ na-eme dị anyị bụ ndị otu ya mma, dịkwa anyị bụ ụmụafọ Igbo mma, maka na n'ezie n'ezie, dịka m si enejela anya n'atụmatụ ya bụ nwa amadi ji n'ịhụnanya o nwe n'asụsụ Igbo, site ugbu a wee ruo puku arọ one na one na-abịanụ, ma ọ wụzi oru arọ one na one na-abịanụ, asụsụ Igbo ama nwụ dịka ndị mba mepere emepe na-eche. Afa m bụ Maazị Mmadụabụchi Anyanwụ. Abụ m onye Ogidi nke dị n'okpuru ọchịchị Idemmiri North, Anambra Steeti. Okonkwo nwanne m, ọnọdụ ya bụkwa na ihe gwụrụ m ike. Ihe a na-anụrụ ka ogbu wee nụ ka ọ da na onye na-afụ ụzọ nọkọtazi fụdebe ụzọ. Mana enwere m olileanya na ọ bụrụ na ududo anya na-afụ mmụọ na-afụ mmadụ, na ọ bụrụ na ọ bịa na ọnọdụ ya anụnwa abịakwanụ n'isi njedebe, ịfụbakwa ụzọ ọzọ. Atụzi na alịlị o nwanne m, na ọ ya adịkwanụ mma. Ọ dịkwa ka ududo ya na ka m na-anụ. Anya na-afụ ụzọ na-afụ mmụọ na mmadụ nnọọ. Ọkwa mgbe anyị